ụmụnne ekene m unu akwa nwoke Jigbo the Jigboman tata abịa m na nke ọga m the computer my chairman your boy is loyal ebe a ka m bidoro ndụ m ọga m bụ ihe kụzielu m eletrikal ịghọtago ama m na nke ya taa abịa m ka m gosipụta unu ihe ọma enwe n'Enugu steeti zolu nzuzo people amarọ ka unu wee maa na Enugu steeti zuru oke anyị nwere ndị gbachiri ike my chairman biko m ga-alike ka ịkọwalụ ndị na-ekiri anyị afa gị and ebe ị na-anọ ịghọtago. So the Jigboman is the pharaoh, the pioneer. Ekenengi. Ndị Igbo ekene m unu. Yes. Taa bụ ezigbo ụbọchị dịka one of my pioneer staff ka ya bịa ka anyị si wee nọrụ o so na ndị bidoro ije a dịka o si ajụ m ajụjụ. Afa m bụ Thompson Aniagụ nke eji kọmputa wee marụ. Ndewo. Okay. Enidi nke akọwa na anyị na-afụ ihe ị na-alụ but ka ebe ị na-anọ location gị. Well, ihe a bụ anyị na-akpọ ya New Kenyatta, but the real name is Ugwuaji Building Materials Market. Okay. Yes. Okay. Shop number anyị bụ A24 S20. Okay. Yes. Okay. Onye isi biko m ga-alike ka ịkọwalụ ụmụ Igbo ihe ị na-eme. Okay. Biko ndị be anyị ihe anyị na-eme karịrị akarị in terms of electrical installations and fabrications. I handle a lot of electrical works. In the panel, this is automatic motorized changeover panel. Capacity cable 1,600 amperes with distribution combination outgoings. So it's almost 90% completion. So what I guess we require a lot of time. Monday, able install a lot of places in Enugu. Okay, apart from here, we know na ihe gbasara house wiring more. Yes, I belong from house wiring, industrial wiring, in fact, my even solar installations, and of general electrical installations, anything electrical installations. Consult us. We can solve the problem. Okay, because in Moliki ịkọwala ebe ilu gas chagolo ọrụ. Okay. N'Enugu steeti a ma mba ọzọ na-abụghị Enugu steeti a. Okay, yes. Anyị alụgo ọrụ ebe dị iche iche ma na Nigeria, almost part of Nigeria. Anyị alụgo ọrụ ma Minna, ma Abuja, ma Lagos, ma Port Harcourt, ma Calabar, Bayelsa, name them, there are many. My panel, my solar installations, my in-network hospitals and schools in terms of wiring. So we handle them. Okay. So now, achọpụtara m na enwechara ihe dịka nnukwu họteelụ dị n'Enugu steeti a ị na-eje alụlụ ọrụ. Enwere ike ịkpọpụtara anyị afa some of these hotels dị n'Enugu steeti a ị na-eje adọnyelu panel na-arụ ya kwalụ. Okay. Yes. This panel anyị na-ahụ ebe a ị ga-ahụ ndị rie na London Hotel. Good. From London Hotel ịhụkwa nke nọ na Best Western. From Best Western ị ga-ahụ nke nọ na Charlton Suites Nza Street. Then from Charlton Suites ị ga-ahụkwazị nke nọ na Heartbreak Hotel New Haven. So presently this one is going to Urban Stores Enugu here. This is for Urban Stores, and the other starter panel up there is for Urban Stores. Wow. We're trying to fabricate about 3 of these for Urban Stores in Enugu here. And our panel line in our government house, Abakaliki. Okay. Government Lodge, Abakaliki. Okay. Equally, we build a panel for Abon Region Office, Abuja. Okay. A big one. And most of the places I want handle electrical from the scratch. Okay. Ka m kọwalụ unu ịma na m gwara unu na ije m tọ nkịta bụ ije
aka nri kwụọ aka ekpe akwa aka nri. Iji gwa unu nke bụ eziokwu, early 2002 or 2003 asavụlụ m ọgama. Within 6 months, by the grace of God, mmatụtụlụ ihe a na-eme, okpenye m 14 boys m na handle. Maybe from there, I may travel. He's a nice man. I called him the Pope of our time. Also go more than 50 boys n'Isuawa, n'Enugu State, and other places boys na-abịa na-alụlụ ọrụ bụ ndị ọ na-azụpụta, ndị ọ na-ebulu nke a dị ya n'isi wee na-ebunye ha n'isi. Ịghọtago? So Jigboman wee sị mba na mmanfụ ezigbo ihe dị otu a ma gbaa nkịtị na m ga-egozikwe mba ụwa ka ha fụ na anyị nwere ihe ukwu n'Enugu steeti. Ịghọtago? So ekene m unu ụmụnna, and m ga-alaikwa ka anyị mee mmemme ka anyị sikwa eme. Okay, nekwa ụmụ nga na-alụlụ ọrụ. Na nkọwa mụ ihe nke these boys who na-akwụ ebe a na bụ new boys. O nwere ike ha mma onye eze fero the Jigboman bụ. Jigboman bụ one of my pioneer staff. Has to build this company. Yes. So I think nwere ike ị na-anụ maka ya mana ụnụ amaghị ọfụma. Aka nji akọlụ ụnụ onye ọfụma. Yes, mba. So ụnụ anya hụ na very big international marketer ka ọ bụ. Very big international marketer worldwide. Yes. So I'm happy to have him. Yeah. So ọ bịalụ ka ọ kwanyete ọnọdụ anyị. So kene na biko. Ngwa udo. Biko, enwere ihe anyị na-eme a na-akpọ nke a bụ nke anyị. So onye ọbụla jideche ofu jigbo n'aka. Ekwesịrị m nwa bụ onye isi. Sorry. Nke a bụ nke anyị. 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 Jigbo live. Abacha Sharp Sharp. Confirm. Ụmụ Igbo unu afụgo ka o si wee dị. Anyị ga-edose nọmba ya ka unu wee fụ nọmba ya ma unu chọọ inweta ya na phone. Anything electrical, anything installation, electrical installation, call him. Ịghọtago? All my chairman, onye eziokwu ka ọ bụ. Jehovah gozie unu. Bye for now. Ndewo.